ọdịnala Igbo, ekenekwa m unu. Tata bụ ụbọchị Eke, asị m Eke mara anyị mma. Eke ketara anyị udo, kegbuoro anyị ụra. Eke ketara anyị udo, kegbuoro anyị ọgbaghara. Eke ketara anyị ha akụ akụ ihe wee. Eke ketara anyị udo obi n'ihu, udo obi n'azụ. Kọọ ebe ọ bụla anyị tinyere aka, ka ụzọ anyị mepee. A sị m mmiri atagwana m azụ ahụ na ndụ mmiri ndụ azụ. Onye na-achọ nke onye ma ya were anazi mmiri. Anyị siri aja na tigbuola anyị ndị ajọ mmadụ. Ka Chukwu okike anyị gọzie anyị, nye anyị udo obi n'ihu n'azụ, bunye anyị elu. Tata bụ ụbọchị Eke, nwunye na afọ na Nkwọ, n'anya na-anọ n'ụbọchị na-anọ ise. Igbo ndị ọma njem ọma, na-ekenekwa m unu. Eji m ozi ọma nke si n'aka ndị bụ na ndị egede wee bịa tata. Afọ mbụ nwaada gbara ọma ụzọ mmiri. Abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ onye isi nchụaja na agbara ọma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Echefukwana izitere anyị ozi n'akara WhatsApp anyị na 07037311163 ma ọ bụrụ na ị chọrọ ka anyị gbara gị afa ọrụ mmụọ dị iche iche. Ihe anyị bịara tata ịkọwa bụ ịgọ ọfọ ọjị n'ọdịnala Igbo. Uru ọ dị ịgọ ọfọ ọjị. Ihe eji agọ ọfọ ọjị n'ọdịnala Igbo, dịka onye ọdịnala nke gbasiri ike n'ọdịnala ma nke chọrọ ka okwusie ike n'ọdịnala Igbo. Ihe anyị ji ebe a bụ ihe dị iche iche eji agọ ọfọ n'ọdịnala Igbo. Ebe m si bịa na ndị be anyị si na mmụọ ọbụla ya eri efi ma ọ rie ebule na ọjị bụ izizi a ga-enye ya. Ebe m si pụta si na ọ na-abụ nwata jiri ọjị, mmụọ na okenye gee ya ntị n'ọnụ. So in this journey, ọjị dị very very vital, very very important, na onye Igbo ga na-awa ọjị. Enwere emume ọbụla a na-eme n'ọdịnala Igbo ma ọ n'ala Igbo, ọjị na-ebu ụzọ. Ọ soro ya bụ na anụ dị ma ọ na mmanya dị ma ọ na erimeri ihe ndị ọzọ dị iche iche dị, anyị ebu ụzọ waa ọjị tupu eriwe ihe ndị ahụ. Ọjị na-ezi iwe, ọjị na-eweta udo, ọjị na-eweta ngọzi, ọ na-ewetakwa ọmụmụ. Ọjị na-eje ọgụ. Ọtụtụ ihe dị iche iche nke anyị na-ayọ kwa ụbọchị, ọjị na-eme ya. Mgbe gboo na mgbe izizi, ọ na-abụ mmadụ mejọọ mmadụ ibe ya, ọ ma na o mejọọ mmadụ ibe ya, ụtụtụ o were ọjị na nzu na edo wee jee kpọọ onye ahụ eru, wee sị ya nwanne m ya gbaghara. Awụ ọjị ahụ takọọ ya ọnụ, ihe na-ese ana mgbe ụwa dị mma. Ọjị ka ị ga-eji wee kpọọ mmụọ ahụ so gị bịa ụwa, nke na-ewere gị iwe iwu. Edo na-esote ya. Ihe edo na-esote ya wụ udo, na udo ka ị bịara ime. Nzu, ihe nzu na-arụ nke ya wụ ngọzi. Mana tupu ị malite n'ụtụtụ ịgọ ọfọ ọjị, ị ga-ajụchasị onwe gị. Ị ga-ajụchasị onwe gị ma gị na nwoke anọkọrọ, ma gị na nwoke anọkọrọ, ma gị na nwaanyị anọkọrọ, ma gị na nwaanyị anọkọrọ. Ị kwesịrị ime gịnị? Ịjụchasị onwe gị site n'iwere ose ọjị. Ịpụta ụtụtụ, iwere ose ọjị, mepee ya, iweta mkpụrụ anọ ka eji eme ya. Iweta mkpụrụ ịnọ, idebe ịbụọ n'aka nri, idebe ịbụọ n'aka ekpe, just like so, just like this.
Are you seeing me? Just like this, two n'aka gị jiri ya wee kwuba okwu na ihe ọbụla bụ ụchọ. Useke mmadụ ọ na-akwụ m were akwụ mmadụ nke na-eso m esi m n'ụra wee bute ya, ọ site na mmekọ nwoke na nwaanyị ka m si bute ya. Otu ọbụla si wee bute ya bụ ụra akwụ na m na-anachapụ ya n'arụ m tata, enye ya n'isi, ihe ya n'isi ugboro anọ, igbuo ya sọ dispose ya ebe mmadụ na-ama cross ya. I were aka nke a wee kwuo the same thing wee mee ya n'arụ gị, mee the same thing, igbuo ya sọ, i dispose ya to ward off any negative energy that will hinder spirits in na-akpọ from coming to you. Then ọ bụrụ na ifile na nke a dị difficult for you, gbalụ mkpụrụ ose ọjị 7 tinye na mmiri iji asa arụ ụtụtụ. If you are the type that bathe early morning before ị na mmadụ enwewe okwu, tinye ya na mmiri iji asa arụ, saa arụ, make sure na ịdị ọcha. Ọ bụrụ na ịma nsawa arụ, iwelu 2 n'aka na 2 n'aka ekpe wee cleanse onwe gị. Then iwelu mmiri saa iru, saa ọnụ gị, saa aka gị, saa ụkwụ gị, iwee jebe n'ihu ndị okike gị maọbụ ndị agbụ gị. Ịrụzie ebute ihe ọjị gị. Ọjị bụ izizi ị ga-eji wee kpọkwuo mmụọ. Chukwu okike abịa ma na anyị ekele gị na tata bụ ụbọchị ka anyị si ketala anyị ihe ọma. Na ayọkwu unu bụ ndụ m, ndụ ezinụlọ m, ndụ ụmụnne m, ikwu na ibe m ndị fọrọ m n'anya. A sị m unu ogologo ndụ arụ isi ike anyị. Ka m na-apụta ata bụ ụbọchị eke ketalụ m ihe ọma. Nwoke fụ m n'anya, nwaanyị fụ m n'anya. Oke ngozi m tata ya efunarịkwa m. Ajọ mmadụ ga-ebi n'imegide m, ya were anazi mmiri. Ikwuba okwu ọfọ, ịgọba gọsịa, iwe ọjị. Ụfọdụ ndị mmadụ si n'obodo ha na ha anaghị awa ọjị. Biko, ekwu m n'ọdịnala Igbo bụ ofu, mana omenala dị n'iche n'iche. Ọ bụrụ na ndị nwunye anaghị awa ọjị, nwaanyị anaghị awa ọjị ebe isi pụta, biko awakwana ọjị. A sịkwana na agbara ọma si gị waa ọjị. Do not break kola. Ọdịnala Igbo bụ ofu, mana ka obodo ọbụla si eme ya dị iche iche. Ikwusi obi gị, iwe ọjị. Iwe ọjị. Ụfọdụ na-ebu ụzọ ama nzu na edo tupu ha awa ọjị. Ụfọdụ na-ebu ụzọ awa ọjị tupu ha ama nzu na edo. Ọ dipendịrị ka isi chọọ maọbụkwazi ka ndị be unu si eme. Mana mụ nwa na onwe m believe na ọjị bụ ihe izizi eji akpọ mmụọ iru, ihe izizi eji eji n'ihu mmụọ wa ọjị. Ịwazi ọjị gị weta ofu, ị nwere ike igbunye ya na ebe ahụ, maọbụ isi ụta isi na tata na ị na-ayọ ha ogologo ndụ, si ha biko maka ị na-awụpụrụ ha ọjị a, ihe ị yọrọ ha mere gị ya. Ha buoro gị ụzọ kpere gị azụ, ha chọrọ gị ajọ mmadụ, chọrọ gị ndị amụsụ nwaanyị, chọrọ gị aka na oghere mmụọ, aka na oghere mmadụ, amụsụ nwoke, amụsụ nwaanyị, ndị nsị na aja na ha ya afụdo ụzọ wee fụgị tata. Ụra akwụ nwoke, ụra akwụ nwaanyị ya afụdo ụzọ wee fụgị tata, ikwusie ya owupụrụ ha ọjị. Iwupụrụ ha ọjị, nke fọrọnụ, onwe onye nọ gị n'akụkụ chọrọ ịta, ị nwere ike nye ya ọjị. Ọ na-enweghị ike chie ya ọfụma, echi niile iwepụtakwa ofu were ya kwụọ ọnụ gị, idebi ya. Ụfọdụ obodo si na nwaanyị anaghị ama nzu na be ha. Ọ bụrụ na ndị bụ na anaghị ama nzu, amakwa na nzu ebe nsipụta anyị na-ama nzu. Ya si ndị chi m, ị na-afụ ya, ndị chi m asị m ụnụ bịa ma nzu, aja na be nna m bịa ma nzu, ike ngachi m bịa ma nzu, ezumezu bịa ma nzu, arụsị be nne m, arụsị be nna m bịa ma nzu, ịkpọwa ndị ịma. Maka a na-ama nzu atata, ebe ọbụla itinyere okwu na ọ ya bụ ngozi, ebe ọbụla ihe azọ okwu na ọ ya bụ ngozi, na nwoke ya afụ gị n'anya tata, nwaanyị ga-afụ gị n'anya, ikwube kwuche, igbuo ya n'iru gị, igbuo ya n'ụkwụ gị, na-abụ gazie ya n'aka. Iweta edo, isi ha nke a bụ edo, this one na-esignify peace. Iweta edo obere, n'isi ha bịa mee edo, ndị kpọrọ na nzu, ịkpọrọ na ọjị, ha bịa mee edo. Na ndị na-akpọ ha, ndị na-amaghọ na ha amaghị, ha bịa mee edo. Na ha amaghị karịa ka isi malụ ha. Ezumezu ndị na-agbalụ gị ọgụ, ndị na-emerụ gị ifeọma, ha bịa mee edo. Na onye kpọrọ ya kpụọ ibe ya, na edo abụ oke mmụọ, edobe na-akpọ oke mmadụ. Na edo anyị na-atụrụ ha bụ maka ogologo ndụ, ọ maka udo na ndụ gị. Nwoke ama njụ gị, nwaanyị ama njụ gị, nwoke ga-afụ gị n'anya, nwaanyị ga-afụ gị n'anya. Ebe ọ bụla udo kọrọ akọ na ndụ m, ka udo dị na ndụ m, ha weta udo n'ihe m na-eme, weta udo n'akara aka m,
nye m udo ebi ebi na ndụ m. Otu igoro ya tata wee ike n'ori n'afọ na nkwụnụ taa ka a ga-esi wee melu gị ya. Ime ya ụta gbuo ya n'iru gị, ọ dị important. Gbuo ya n'ụkwụ gị na-abụ, gbazie ya n'aka gị, iwe wetazie mmanya. Ejụọ m ihe m ji agba mmanya ebe a. Ọ dị rọng iji okwuchi mmanya wee gba mmanya. Ejikwa na okwuchi ya maka na ịfụ na nji okwuchi ya. Ihe a bụ nkụzi ka m na-akụzi, biko ewe n'iwe na mmanya anyị na-enye ha tata, n'isi ha nọ mmanya ọkụ ka ị na-enye ha. Asidenti mmụọ na ọya afọ ụzọ wee fụghị nke mmadụ na nke mmụọ. Onye ọbụla na-ezibere gị asidenti maọbụ ihe ike, ha buru ya na-achụpụrụ ya azụ. Ihe ọbụla na-emere ebe ị na-achọ ọrụ gị, nwere ihe ị na-ahịa na ije ebe ahụ ị na-enwe rejection, ọ nwere mmanya ọkụ abụpụrụ ya. Ihe ọbụla bụ ihe na-adịghị enye gị ọṅụ na ndụ gị, ọ nwere mmanya ọkụ abụpụrụ ya. Ha emepelu gị ụzọ ka ụzọ gị na-aga. Bido tata bụ ụbọchị Eke na Orie na Afọ na Nkwọ, ịtụọ ya kpọm, ịfụgo, ignore ya. Then this one for genius like us. Ọ bụrụ na ị nwere ụtaba, ọ dị mkpa, ọ bụrụ iwu na ị ga-akpọ ya, ọ dị mkpa iweta ụtaba isi ha. Nwoke ya sị ka ọ kpọọ gị ka ụtaba, nwaanyị ya sị ka ọ kpọọ gị ka ụtaba. Ihe ọbụla na-agbasa ihe ọbụla bụ ihe oke gị. Na tata dịka ị na-achịpụrụ gị ụtaba, ị na-achịpụ ya bụ ihe. Ihe ọbụla na-anọchigbu ụzọ, ị na-achịpụ ụtaba, ị na-achịpụ ya. Na bido tata gaba na ihe ọma ga na-eme n'isi gị. Enwe ọgbakọ n'isi gị, onwe ka esi akpọ ụtaba na ọ ya bụ maka ihe ọma. Na bido tata na ya akpọ ụtaba maka na ị nwụrụ anwụ, ma maka na ihe ike mere gị. Na otu isi kwuo ya ka ọ ga-esi wee dị, ewepụ ya anụ. Fọ ndị na-anọghị Naijiria, onye nyelu ya onwe ya aka, mmụọ enyelu ya aka, chi enyelu ya aka. Ọ bụrụ na ị nọrọ na Naijiria, try ya at least. O nwere ike ọ bụrụ na ịpụgo before ịchọpụtaba ihe gbasara ọdịnala. Try ya ka ị na-enwe mmanya ọkụ na be gị. Ị na-ayọ ha na-asị ha na ha fụrụ ebe ị nọ. Otu ha fụrụ ebe ị nọ na ha ama na onwere ka ị ga-esi wee nweta ihe dị otu a. Onwere ka ị ga-esi wee nweta ihe dị otu a dị otu a. Na ha fụrụ ka isi wee nọrọ. Na ha fụrụ ka isi wee nọrọ. Na ha fụrụ ka isi wee nọrọ. Na nke ị na-enye ha, biko ha nata gị ya. Ịghọtago? Igwe ahụ ihe ị chọrọ ịgwa ha. Ịghọtago? Echefukwa na iziri m ozi na WhatsApp nọmba m. Ma ọ na ị nwere ajụjụ ị chọrọ ịjụ anyị gbasara ọdịnala Igbo, ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọ ọrụ gị ọrụ, ma ọ bụla. Ndewo.